do. Thank you for always being there. Thank you, Lord, for always being there. Oh, your mama. Oh, your mama. Lift your voice. Lift your voice and say, oh, your mama. Oh, the only thing I did. oh, your mama. Oh, the only thing I did. She mama. She mama. Oh, the only thing I did. Oh, your mama. Oh, your mama. Oh, the only thing I did. Egwu ọwụna nwere akụkọ so ya n'azụ. Ọkwa ịma? Egwu a bịara on the 3rd of November 2012. Echi nwunye m mụrụ nwa m nke izizi na FMC Owerri nga. Aga m ahapụ ogologo akụkọ mana ekwensu chọrọ ịnara ma nwunye m ma nwa m that day. Ị hụla nga anọ ike agwụla nwaanyị ịkwa ipush nwa heartbeat ya na drop, which means ọ ga-anwụ anwụ ọkwa ya. Mgbe m bịara ebe 12:30 nke ime abalị, nọọsụ apụtasị m na anyị na-agbalị ka anyị mara onye nke anyị ga-azọ ịda nwa gị nwoke ma ọ bụ nwunye gị. Ekwe nwoke lụrụ nwaanyị ọhụrụ, nwa izizi ya ga-akọrọ ya story. Ma pụta na-ejida dị m si onye nwaanyị, aga m eshiriri nga pụọ, mụ na nwunye m na nwa m ga-eshihie apụ. So asị m na m ga-enye ọbara, masị nsogbu anọghọ. Ma garuo ebe klab, onye na-amị ọbara na-emezi ka ejula. Ime ekwensu chọọ ime gị ihe ya shi everywhere, na-eme ka ejula. Enyi amịa n'ihe a ya na-emegodi, m wee mara na ọwụ ihe mmadụ ga-eme, ọ Chineke ga-eme ya. Dịka ọ ka na-eme ka ejula, nọọsụ agbachiata. Mgbe ọ bịara izizi m si agwa nwunye m na anọ m nga. Nwunye m si ozugbo ọ nụrụ na di ya nọ, ọ si ikike abaa ya ahụ. Ikike ha bara ya ahụ. Nwaanyị nke ọzọ nọ na-achị nwa na-ebe, anwụọla m, nwunye m agbachi ya sị ya, mechie ọnụ, ị gaghị anwụ, ọnwụ agaghị abịaghị ya taa. So ka onye ejula ka na-eme ka ejula ya mụọ nwa. Nọọsụ ahụ agbachiatakwasị m, Mr. Walter, your wife has put to bed a bouncing baby boy. Ozugbo o kwuru ihe aha m agbapụta n'ezi 1:15 a.m. on the 3rd of November. Eliri m nna m 2nd November 2007. Ma mụọ nwa m 1:15 a.m. 3rd November 2012. Ma elele anya n'elu, mepee ọnụ ka m si Chineke thank you. Ihe pụtara m n'ọnụ bụ onye ọma m, ọ dị onye dị ka gị. Onye ọma m, ọ dị onye dị ka gị. Chimọma m, ọ dị onye dị ka gị. Onye ọma m, ọ dị onye dị ka gị. Onye nwaanyị wee kwe m nkwa, anyị ga-agụ ya mebi ugboro abụọ ma atọ, taịm m agwụla. N'ebe ọbụla m gụrụ egwu a, and ọ na-eme all those years. Ọwụ na anyị nọ na-achọ nwa, mana ọ gwara m na onye ọbụla na-achọ nwa lụrụla di ma nwaanyị for a long time. Gị were egwu atọ Chineke. According to the time of man, you will come back with your baby. Amen. Aha dịka ọ na-anụcha ihe m kwuru. Asị m, you will come back with your baby. Then ya wuru na ịdị ime, Bible kwuru na ndị midwife ka na-agbagharị ụmụ nwaanyị Hibru amụọla nwa. O nwere a woman mụrụ nwa some time ago. Ya cheta akụkọ a, kpọọ m na phone. Si m na ọ nọ na labor na a na-akọ story. M si nwere egwu ahụ, ya sị m si just kpọọ ya na earphone na-ege ntị. O ruo 5 minutes ya mụọ nwa. I were egwu a na-eto Chineke dịka o si wee gwa m, kwe m na nkwa. Afọ ime gị aha ga-agasịrịrị werere. Asị m ọ ga-agasịrịrị werere. So dịka anyị na-agụ ya ugboro abụọ ma atọ ugbu a, achọrọ m ka ị buru ọnwụ na ịdị ime ma ọnwụ onye ọbụla dị connected to you, burụta onye aha n'obi ugbu a maka ihe ịrịba ama na-aga ime.
Somebody shout hallelujah. Hey, Onyamamu, Odionye. Let's say thank you, Lord. Thank you, Lord. Say thank you, Lord. Say thank you, Lord, for the air that we breathe. Thank you for it. Say thank you, Lord, for the things that you did. Thank you for always being there. Thank you, Lord, for always being there. Onyamamu. Come on. Thank you, Lord. Thank you, Lord. Say thank you, Lord. Say Thank you, Lord, for the air that Akade, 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 Akade. Say thank you, Lord, for the things that you do. Thank you for always being there. Onyamame. Lift your voice. Say Onyamame. Chimama. Onyamame. Two more times. Onyamame. Onyamame. Onye na-agwa ọrịa o. Ọgwọ mgbe ike gwụrụ dibịa lee. Chimama. Onyamame. Just the voices. One more time. Onyamame. Lift your hands. Onyamame.